Onye isi mama. Wow. Ọrụ aka gị makwa mma o. Aha jibiri. Hey. Aha ọya ọdịmma ndị Igbo. Okay. Ihe a na-akpọ nke a nakwa ya wee ekpo ka ọ wee ekpe. Nke wee ekpo, ọ wee ekpe. Ekpe bụ ihe ndị ọhafịa ndị na-agba ekpe. Okay. Ha na-agba wee ekpo. Okay. Welite n'ihu gị elu ka ndị anyị na-ahụkwa ihu gị. Aha gị o. Aha m Ugochukwu, but ihe eji ma m Okugo ma aha m Ugochukwu. Ma iri nne m na nna m bụ Ugochukwu. Okay. But ihe eji mara m Okugo. Okay. Alaeze Ọfụụbọ. Ọfụụbọ. Onye isi ịmụrụ ihe a mụ ka ọ talent ọ folocom ka ịmụrụ ya mụ. Ma bọda ka folocom o. Ka mara m dị iche. N'aka gba folocom. Ka eshirachi. Elekwasị ya anya. Ala na mụ ala pepa. Ya pịa m n'okpokoro isi manụ nwe. Ibe ama nụcha na ọkịra adịghị na pepa. Ọgụ nwa tụchara ihe ndị a. Ọ ma talent. Wow. Kagbu nwoke ajọ mmụọ vote. Okay. Ka agadi nwoke. Ihe wile agadi nwoke anya na ọ narị ka metara pepa. Ma nwa ya nkwanye sent dan him na pepa. O fukwudili isi ya. Bete fisi begi. Good talent. So fisi ya. Ga kwotu mmya dị. Ihe anọgodo gbe aga wozi organize nga sketch. Maybe design ndị ga teach ya more and more afutabe. Okay. O teacher design ya. Gas and paper bịa ezi akọl ile ndị kebere eme na ndị nụrụ ndị a before wu ndogbodu. Okay. Onye nwoke na Abidjan obodo ko ya ka m roka o ji bịa ha this year la dira one ndị m na-abụ ka ha ndogbodu ka m ha agbacha ya budia mmadụ mana ahịa ka ha pro ụmụaka afri mebi ya ebe a dọwara because people request ka ha bịa ka ha je gba simba that's all like but o ma another one osim nkwari ya ọ ga-eji abịa ha n'esi ya. Okay. Because you know here the man na chogela. Kemgbe unu ga-agba Igbo ọzọ this year? 4th January. 4th January. Yes. Wow. 4th January kwa ndị mmadụ abịa nwe o Ebo m ji abịa ha ala ebupụta ne ha. Okay. Bịawa obodo masị abịawala m. Gba ka ọha ga-ahụ. Ọha abịa mara si yes. M ji ha na-egbu bọm. Ezughị abụọ. Onye sikwa na ezuru abụọ ya tigi shi ya. Ya mara ma ezuru abụọ ma ezughị abụọ. Okay. Onye shilachi. Ka onye ọzọ ọrụ ma bịa mekọ ala meme copyright. Ahụrụ m n'anya. Aka ọrụ ga maka. 4th January. 4th January. Aya na ebe a live. Capture ihe niile ga-eme nọ. Viewers na anụgo ya. Oh, a talented man. Ya ihe o ji eri. Take care of his family. 4th January ọ ga-azụ n'obodo a. Ama nọ kwamishi mmanwụ. Okay. Ojo ọbụla ịchọ. Anụ n'ọgụ ya. Teach by this time next week. I'm an official mount to Gaggy. But 4th January. Okay. Your job is Joanna. I don't know. I got yes. Down on here. Okay, I delete. Mandishi Ebedi teacher. Mandishi Imo State. Yes. Ladia here live we allowed. Obedo di teacher. I didn't popular. So I think about alarm because of this man. Go man. Even though yes. Not the popular. One them again on the Imo State again on to the Shimon Agri Meha. And when the chief again, I got that on Friday this week. Okay. That 1 age. Man, Shimon Agri Meha. So I am him now. Yeah. Oshim na funny man on where we can. I won't go to the Gaji Sunday. Ọrụ ga maka ihe mere no 4th January ma na ebe alive ya capture ihe niile ya ga-afụ yes yes nkwado ka na dị iche no ga-emekwa entertainment mba ihe lezuru kele ụlọ nna m okay public chiri ga-enweta ka ọ ma nwoke ọjọọ is well so viewers emere no subscribe to my YouTube channel so that I can give more updates. More